Iwu nke abụọ nke Newton na-ekwu sị na ihe ike pụtara bụ ume dị n'ime ihe ọbụla ma amụba ya na ọsọ ihe ahụ na-eme iji megharịa ahụ. Iji wee kọwaa nke ọfụma, iwu nke Newton na-ekwu sị na ọ bụrụ na ị chọọ ịmara ole ike na-arụ ọrụ n'ihe ọbụla ha, ị mara na ị ga-achọpụta ume ihe ahụ nwere mere o ji dị arọ ma ọ dị mfe otu ọbụla ọ dị, mụbaa ya bụ ume ihe ahụ nwere na ọsọ ihe ahụ na-eme iji megharịa ahụ. Na ọ bụ mgbe e mere ihe dị otu a ka ị ga-amara ole ike na-arụ ọrụ n'ihe ahụ ha. Iji wee maa atụ, ụnụ mana m si n'ọnụ ụzọ ama bata mgbe m dowere igu na mma. Ọ bụ na m chọọ ịchọpụta ole ike rụrụ ọrụ n'ọnụ ụzọ ama iji mee ka ọ kwapee ma kwachie